Nna keke email. Afambo Patrick Okeke Mezuo. Agavetara nwere fụ emume ị na-eme na Hudobai. Nwere sị ka ịgwa ụwa ihe ị na-eme. Gwa ya afa gị. Afa mbụ Jeremiah Ezeoke. Onye agbịrịgba Nanka. Ibe a na-etu ngwa okwu erighị izu, ọ naghị efu. Yes. Gwa ya emume emere kana. Omume mere ebe a taa bụ anyị bịara wefụtara Nanka ji. Emeghị ibe a Nanka eji heri ji, ha kpọji na Hudo Nanka. Onye ọ na-akpọrọ ya ibe ọ kpọtara Owere. Mana sisi emechara ibe a taa, onye wefụta ji ebe ọ ya duru ya na mgbe ọ ya kpọọ ya na-eleta ego leta uru. O jighị eleta ọghọm. Letakwa n'ogologo leta arụ isi ike. Anyị nwere onwe anyị wefụtara ya ọ dukwuola anyị na mma. Dụrụ ndị agbịrịgba wefụtara ji ahụ. Ọ ibe anyị jụrụ ebe a meta. Gwa anyị ndị anyị nwa bụ ndị wefụtara ya nọ. Gwa anyị kọwala anyị ọfụma ka ndị ọzọ mara. Ndị wefụtara ji bịara kpọ ya tata bụ Obube Ezekwu Udeze Anaka Ikpoji. Onye wefụtara obi ije ebu n'obu. Ọ ya duru ya ozi anyị na-eje. Ọ ya sị na ahụ ezuene. Emego emere n'obu. Mee nke a na-eme ebe a. Ọ ya duru ya Obube Anaka Ezekwu Udo Ikpoji. Nna anyị kedu ihe jikọrọ ọnụ? O nwere mgbe ọ na-awụ oge ụfọdụ asị Nwadunu na-abịa Ikpoji. Kedu ihe jikọrọ ụnụ na Nwadunu Ndube Ezekwu Udo? Kedu ihe ji mfụ ya ebe a? Ibe jikọrọ anyị na Ndube Ezekwu Udo anyị na Nwadunu. Ịma mgbe ochie onye ọ na-akpatara ego bụrụ ọgaranya, o nwere ibe ọ gaghị emezi. Ọtụtụ onye ga-emeri na isi biko mewere m ibe dị etu a. Ọ ya bụ ibe jikọrọ anyị na fa. Ụbata etu ọ dịzi etu a taa Nwadunu anwụọna. Anyị kpọrọ ụmụ ha oku ha bịa na ka anyị mara ozi eduri ndị ọnụ dị onye ochije debe ya ebe merekwa aga ịta. O kwere onye nna ya dochiri ga na-eme ya mana onweghị onye anyị pụrụ ugboro na-abụ. Anyị kpọrọ ha na 28 kpọrọ ha na 29 nọgide n'obu nwe onye anyị pụrụ. Anyị wee sị oke etu ọ dị etu a anyị ewerekwa n'ibe ha nyere ya na na-enyere ya enye ya onye ọzọ ya mebere anyị. Ndị onye ha mere n'ụtụtụ bifo anyị fụtawa. Onye ahụ jiri kpa gị ibe niile a na-akpa ha bifo ya eme nke a na-eme n'ogbu were fụtawa na-abịa. Onye ahụ eme na ya. Anyị ewerekwa n'ibe anyị si na asịpa mebere anyị edobe atụ ha ka anyị bịa ka anyị tụọ alo. Maka efu n'obu anyị bụ ọwụ na ha bịara anyị tụta alo ya mara na onwe onye nna ha ziri ibe ọ na-eme. Ọ mekwu na ya sịwa na ibe nna unu na-emere anyị memere Nanka ọ bụ ha anyị nwa. Ọ bụrụ na ha je mee ya anyị ewere fụta ya mana ha bịa ha anyị eme na ha nche were fụtawa. Ibe aba anyị kọrọ emekwala ka Nanka niile mara n'ọyọ. Nanka ma a gwara anyị dere akwụkwọ kezuo Nanka niile kezuo ụmụnna niile kezuo vileji. Igwe ọmakwa. Igwe ma ewejere ya akwụkwọ. PG Nanka ọmakwa. Ewejere ya akwụkwọ. Chairman Abịrịba ọmakwa. O wejere ya akwụkwọ. Ewejere Abịrịba. O nwere ibe basara. O nwebeghị onye sara ibe ọbụla. Thank you. Papa ya afa gị. Aba mbụ Jeremiah Ezeoke. Onye Abịrịba Nanka okwu erighị izu ka a na-etu m. Ọ bụ ichie m. Thank you. Kedu ozi ikpeazụ na-ezi ndị Nanka na ndị ụwa ma Anambra steeti? Ozi na-ezi ndị be anyị ndị Nanka. A sị na osita dị mma na ọ dụbara gbuo. Ibe anyị na-achọ bụ nwoke biri nwaanyị biri. Onye mara oke lụrụ ya ike. Onye ri na nke mmadụ. Ana m asị ndị Nanka ndị ụwa niile. Ibe a chọrọ bụ ọdụ mma na udo na ịfụnanya na ịdị n'otu. Onwe ihe eji agba aghara eme. Ebe udo dị ka ọganihu na-adị. Onye ji udo udo sorokwu ya na be ya. Jide ọgba aghara ya gwụrụ na azụ na beko. Idigodi ya afụta. Ana m asị Chineke bi n'igwe
onye nụrụ onu m ji adị onye anụghị onu m ji adị anyị adị ka esi lecha anaghị akwụ akwụ papa ahụ na-abịanụ anyị agbakọkọ ebe a na ndụ anyị agbakọ n'ọnwụ n'aba Chineke onye kere ụwa na ana na-ekwuru anyị nụ ọ ga-adịrị gị mma